na bachiri ndale ni ipe ahafi ya bai ozugbo bari ejawai ya lo 6-0 ewe super ole kana ba wale go super ole kana diko wo o ma bo won support my son una no I'm a fine boy not a big company I'm on more than I can always over to us on big company and nnukwu nne m osu na anyị nwapụ n'ọkụ maka ọrụ uwene ibe a na-achọ ndupere ebe mgbe gboo maka ọrụ uwene mkpuchi ukwu ya ọwele na elu mana ịchọta ha nọ na-etoro ogo ome ha na-ere ohiwe n'imi ogbe ike na-agbụgharị ka na ka ngwọrọ sọọmọzu pụrụ anasị agbatụkwu obe n'ihe ọ dara eze ọkụtụrụ mkpụrụ asọrọ ya anya ije na iche ebe ibidoro block industry. IG Mbata His Excellency the Deputy Governor Anambra State ahize maka ndụ nwere ọkpa na-agba ndụ nwere aka na-akụ ndụ nwere ọnụ iwe na-ekwu anyị hụrụ na anyị izuru ezigbo ụba ekele dịrị Dr. Chibueze Ọfọbụike Mayor Agụata Local Government Area nchịkọta bọọlụ o mere 14 communities agbakọrọchana ọ na-ala Ekwulọbịa na Igbo Ukwu ịgba finance finance ka eji zuo maka ezuo ka ahụ eri udene atọtuo ngoga Agụata nwere ihe Agụata nwekwuru mmadụ Agụata nwere ego Agụata ahịa izu unu Agụata North Agụata South kpowaralam okay go off. That's the kick off from the Deputy Governor. Thank you very much. Ndo bịakwara aka ndo bịara awa aja donana a na-agụ aja ọnụ anyị kene mighty n'Umuchu kenekwe Pastor Obioma and the others anyị je werezi nwa here a gee commentary anyị na-abịa ọ na-abịa aja n'azụ maka ibe na-eme ka ndụ ka eji akara atọ mmanụ aṅụ na ụtọ akara na ụtọ anyị wee na-ekele our Deputy Governor na-ekele dị igwe na-ekele ndị PG ma ndị nọ n'okpu mmemme anyị kwa ndị nọ n'uwe akwa ọcha ruo ndị fada Ekwulọbịa na Igbo Ukwu na-achịchasị ya maka asọmpi egwu bọọlụ ka a na-akpọ ya anyị hụ na ha ka nọ na 0-0 atanyela ya kipa atụọla onye nọmba 2 ọ na-ejikwalili akpatụrụ ya ọkpa refri so alụ ka alụrụ ya esi ne ka agba mana ọ bụrụ na refri asụmara n'ihe ọ na-eme ka ọ na-agba ọkwa Cavani with the ball ọ ya na-atụkwagharị ọ daala onwe refri si ya common suzu binye ne captain ya na ibe na-eme o nwere bọọlụ o tilere ya ọsọ ya okweghị ihe defender ndị Ekwulọbịa ekweghị ba agbahuo na from goal post o jere mgba azụbeghị na gba refri so na ndụ Ekwulọbịa lụrụ alụ ndị Igbo Ukwu esile nọmba 10 kwuru iko ya bịa mee ọ kpọlere ya akpọle onye nke kere bandage klọs wee Sunday ọ kwere na mana ọsọ ndụ na-enere ka ọ gbaala ọhụụ ka post do esi n'ebe ọla ka ọ gbapụta a na-ekwu a na-eme onye isi sọfụ nkene anyị wee na-ekene ọrụ atụ egwu ndị Agụata Honorable Mayor Dr. Chibueze Ọfọbụike Eze Akụnne na Agụata ahịa ize na nke na Okros one Chibueze with the ball nwata obe aka n'isi n'ọlị na-aja eze nna ya ọkwala kipa agbapụtara bọọlụ ndị mmadụ na-agba bọọlụ ndị ahụ ọnụ na-ewenye aka elu nọmba 27 ọ gbara ya n'obu ọ na-asụ ya ike ba hafụ bọọlụ na-akpacha ocho hafụ bọọlụ na-ebi ma ọma
ọ bụ one ka egwu Achụkwu Ekwulọbịa 1 Igbo Ukwu 0. O wee wụ na Ekwulọbịa winuru the 2026 Agụata tournament nke achịkọbatara by the mayor. Ekene dịrị ndị Ekwulọbịa. You can see before them their president general Igwebe nọkwu nso. Ekwulọbịa a na-ekene unu na number 1 ka unu n'ihu, number 1 ka unu n'azụ. Anyị ji anawazi na o si gbatakwuru n'ihe anyị hụrụ nya ndị be anyị ka anyị bịanụ eslọt maka adị ama ihe azụrụ ọwụ 6 million tinyere agịrịga ya maka ndị gbara first ji eji 3 million na ndị gbara second ga-eji 2 million na ndị gbara third ga-eji 1 million na ndị niile soli na tournament a ji enwe ihe iti aka n'obi.